The worst thing ga-eme mmadụ or the worst mistake mmadụ ga-eme na ndụ awụ ịhụ mmadụ ibe ya ebelive na enweghị onye a ga-emeli na enweghị onye ahụ wụ gị kweta na ikekwe nwere otu amamihe ya shedere gị na-ahụta mmadụ ahụ onye dị otu a na ọmachaghị ihe gị were mere ihe rụrụ mma gị filie na ị ga-eyuzi ya oterụrụ mma na ebe ị chọrọ ka ọ nọrọ na ọwa ebe ọ ga-anọ situation dị like this ụdị mmadụ dị otu a mgbe ụfọdụ ọ na-adị dangerous. Reason being that mmadụ wụ an incubator. Onye ọbụla dị ndụ nwere mmụọ ahụ ya na incubate. Onye ọbụla dị ndụ nwere spirit bi ya n'ime. Mmadụ dị ka ụlọ. Jụta ihe bi onye ahụ n'ime before gị lecha onye ahụ physically gị sị na ọ maghị ihe. Ụwa na nwere otu ọ dị. Ụmụnne m lewedele na nwata nwokorobịa n'ụgbọelu. Ọ na-enye nkwụ. Ọ na-ete nkwụ ọ weta epan wine tapa. Ọrụ ya wụ iji ete rigiri elu tee ngwa. Ya na-ete nkwụ ya na-ete ngwa ya ebuto ya aṅụtọ rere na manage a hustle. Mana ọ nwoke ka ọwụ ọ mmadụ ka ọwụ bịa wụrụ nwoke. O nwere ọchịchọ ọ ma ihe ọ chọrọ ọ ma na otu ụbọchị ya ga-alụ nwaanyị. Ya ahụ nwa agbọghọbịa n'ogbe n'ọnụ gangala mara mma dị nnọọ well called. Ya ekwuore ya okwu dịka nwoke ọwụ ya na nke nwaanyị ebido ke nwaanyị ekwere n'ihi na ke nwoke hụrụ ya n'anya ịma na enwere ụdịka mmadụ ị ga-enweta gị na-ajụ onwe nsị Chineke nna ọ gịnị ka onye ka ahụrụ m n'ime. This lady ekwere the young man ewere ịhụnanya na onye dị otu a lechara ya kwere ya nwata nwa agbọghọbịa mara mma like this lechara ya kwere ya na ya ga-eme nwa ya ebido gbawa aka wụ n'isi nwana ọ nabeghị uwe onyebe. Not only that, ụmụnne this lady kelugbene nwanne ya nwanyị mama ya ha amatakwu this young man ya ebido ebuwe problem he need ihe ọbụla he neediri ha gakwuru ya ihe ọbụla he neediri ha gakwuru ya ihe ọbụla ọ wetara ya ewere nye ha ya ewetagharị ya na-agbacha because of gịnị love ya nwatakịrị nwanyị ọ hụrụ n'anya she na that family. Anakọtala aha nwatakịrị nụnta ego a na-anọde ha n'aka ya eruo otu ụbọchị ha akpọ ya na dị enyi ya nwanyị love ya na o nwere na accident ya etie sị gịnị ha wedas na ọ bịaga n'ụlọ ya nwa accident na ọ n'ụlọ ya ka ọ bịaga nwa accident enweghị any proof for that. Ha gwa ya nọ na ọ bịaga n'ụlọ ya nwa accident na eburula ya gawa ụlọ ọgwụ ya gbara gawa n'ụlọ ọgwụ ma ego akpụga aha karịrị income level ya mana nga ọ gbara jide ya na-agakwa n'ụlọ ọgwụ na-aga ewege ọ ya ka etritichana ya o gbagidere eluigwe nwe ego ya n'aka ke nwa agbọghọbịa dọkịta edischarge ya eweta bill were ha bill nụtara kpa this young man n'aka ya gwa ha na ya eji ego na ego niile ya eji ya emefucha ya spend ele ma ọgwụ ma ihe ndị ọzọ ya nye aka ha si ya na ọhịa o kwuru ha gazie ga kwụzie the hospital bill kpọlatazie nwa ha nwanne ha ahụ adịchana ya mma. The young man bịazie ka o letezie this girl ha si ya na ọ gaghị abata na enidiri ya ebe a na mgbe enidiri ya na ahụhụ ya na ya gawara onwe ya na ya chọrọ the guy asị na ihe na ọ nwatakịrị nwaanyị ya chọrọ ịlụ ya na ya abụọ kwekọrịtara na ha ga-alụ onwe ha na ya agbagakwanụ mbọ wụ na ya agbagakwa na ya dịra ya azụ na ka ya hụ na nwatakịrị nọ na ya na mkpụrụ obi ha ajụ na ọlụ mma ke nwaanyị si na ya enweghị ike ke nwoke na-enweghị ike ịlụta nwa ya na ya ọlụọ ya ọ mara na ọ bụ ya na ebe na okwe akwụ hospital bill na ya bịa ya n'iwe ahụrụ ya around this girl na ha ga-eme ihe ya bịa notice ya na truly na achọghị ya ekweghị ya gwa ha na ọ bụrụ na ya alụghị this girl na ha niile ga-agwụkwa otu mgbe na ya gụkwa ha agha ahụta ahụ okwu ya ahụ dịka okwu onye isi dị mma ha ahụta na ọwa okwu onye na-ete ngwa ọ ya ka ọ mere ihe niile o nwere ike ime ya edo ya anya na mgbe ụfọdụ ya ahụ enyi ya nwaanyị Felicia ha the young lady mgbe ụfọdụ ya ahụ ya ka ọ pụcha mgbe ụfọdụ ya ahụ ya ọ naghị atụpụziri ya ọnụ because gịnị ọ bịa kilia the hospital bill mgbe e wetara bill ha chọọ ya ụkwụ eru ala chọọ ya ọsọ tire ya ụkwụ ọsọ ọ nakwa ahụkwa enyi ya nwaanyị anya nwaanụ ntara ọ chọrọ ịlụ nwaanụ ntara riri ya ume rie ya mkpụrụ obi ihe niile ọ kpatara nwatakịrị na ndị ụmụnne ka onye gị ya edoo ya anya na ihe ha mega ha dị serious n'iwe na ọnụma a broken heart ya edere ha alakpuo n'abalị ya ewere fuel gaga mwega ụlọ ha ọkụ. Felicia enyi ya nwaanyị nọ n'ime nwanne Felicia ri ime nọ n'ime dị ụlọ mama Felicia nọ n'ime dị ụlọ ha niile agbakọtacha ọkụ nwụọpịa and always single mother mma ha na mma ha nọ
enweghị akụkọ akọghị ihe gbasara mpa ha, ọ na mpa ha nwụọna, ọ na mpa ha anọghị ya. Mana mama Felicia na nwanne Felicia ime ha niile bi n'ofu ụlọ, ha niile nọkwanụ n'ọra n'otu ime ụlọ ahụ mgbe ya nwa okorobịa gara aga mgbe goro ụlọ ahụ na ọkụ. Ụlọ erepịa, ma Felicia ma nne ma nwanne nwaanyị ri ime, ha niile anwụọ n'ime ebe ahụ pịa. Police investigation, ụdịrị mmadụ dị otu a anaghị ara ahụ ịmata ka o mere, ọ rakwa ha ha mata na onye nwa mere, agaghị eburu ya ebido kọwawa ije ya na Felicia, kọwa ije ya otu ha siri mee ya na ya ha mere ya. Ọ wụ na ọ breki la n'ụlọ, ọ ga-aga na prison. Mana ọ gịnị ka m ji chọọ ịmagoro okwu ọnụ? Ụfọdụ ụmụ agbọghọbịa dị like this, ụfọdụ ụmụ nwoke dị like this. Ị ga-ahụ nwa agbọghọbịa n'ime obi ṅụ ọ dịghị otu ị chọrọ ka nwaanyị ga-alụ dị, o nweghị iji this lady eme gị denwe n'akụkụ ebe niile gị rigoro ya elu rituo mgbe niile ị nidiri ka o mere ṅa 1 or 2 mgbe niile gị just na-eyi uzu ya. Mana ị ma na enwe ebe gị na this lady ji azụ agaga, agbanye n'afọ ime gị agba ọsọ asị m gwapụta na ihe eji aghụrụ ole ma ọ gị nwetakwa n'ego nwe ịtụ gị, ị gaghị alụkwa this lady dị na ọ gịnị ka gịnị ya bụ mege ọ nọkwa na nwaanyị. Ị ga-ahụ nwata nwa agbọghọbịa ya na akparụ nso eru nso n'ebe nwoke ọ ma na ọ gaghị alụ, etigide mma n'ụlọ ọ gaghị alụ that young man, mana ya agakwuru ya eri ego takoro ya n'akụkụ ke nwoke akwana fall in love na-enye ihe niile site na mkpụrụ obi hụrụ ya n'anya. Mana ke nwaanyị mana ọ gaghị alụ nke nwoke ahụ, ọkwa dangerous thing. Elelere this man anya, lelie ya anya, ha ewere mere ATM na-azụde eri ọchọchọ because of gịnị? Mmụọ ha gwara ha na ọ machaghị ihe. Imagine pa nwa ntapa ịmakwa na ọ machaghị ihe, nwa skọskọ obere chọkọchọkọ ọ na-enwetakwa eme ha agbawa ya ka mgbe niile na-ediri 1 or 2 ya na-enyejekwanụ because of Felicia ọhụ na nwaanyị mara mma ọ ga-alụ. Mgbe o bere ṅụm ọ gịnị mere na ha niile agbapụtachana n'ọkụ. Enweghị onye na-enweghị ihe na ya n'ime ihe ịhụ ga-anya wụ imi na anya mmadụ, mana the real thing nọ n'ime mmadụ onye ọbụla bụ ya garịga. Onye ọbụla kpachapụ anya onye hụ vidio na ebusa ya so that enwe young girl young boy nọ na in your area mee ka ọ hụ vidio, n'ihi na asọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mara akọ. Somebody no somewhere na-amị somebody, amị onye hụrụ ya n'anya, na-amị onye hụrụ ya n'anya, eri onye hụrụ ya n'anya. Dide ga-ewepụta ọnụ sọ dị lova ya Chukwu mekwa ebere ya wụkwụrụ onye ahụ ndụ ya onye aka ogbe agaja.